Ọmụnwawo eze nwafọ Ogbuagụ juelu aha baptizim onye mara ife ga-eso okwu ka emene ibe anyị mere tata agba achịrịkwa nke anyị na-eme kwa afọ o nwere ndị na-abịa ebu ụzọ eje akpakpata ihe eje mee mana nke awụ nke dị me na-ekwuru ọbịa na-eme emechaa eme a na-eme a na-ada ozu emechaa a na-ada ozu izu na-abịa eji eme a na-ada ozu eme agba achịrịkwa anyị mere tata so otu anyị mere agba achịrịkwa tata nke a na-agba dị anụmikwe ji awụ izu na-abụ tata izu na-abụ tata mere dị anụmikwe abịa amechaa dị anụmikwe izu na-asaa ọwụrụ okposi ibe gbasara ji ọhụụ a mmemme ji ọhụụ a mgbe eji eri ji ọhụụ na ibe a na-eme na ji ọhụụ so anyị ka anyị mere tata wuo ekwurọbịa niile mere tata anyị wee na-anara ekele na otuto andịrọmụnwawo aka ji ọhụọ gọrọ kpere ekpere ibe niile ahụ ebe ahụ anyị anaghị eme na agbaka ndị mkpa anaghị eme n'ezo onye oru olo anyị wee sị onye ka anyị mere ụbọchị tata wee ke so onye adịrị anyị mma na eke onye adịrị anyị mma na oye onye adịrị anyị mma na abụọ dịrị anyị mma na nkwụ otu anyị kwuru otu aka ọ gara si n'aba Chukwu na ndị a na obi dị m aṅụrị nnukwu nze onye mara ibe ga-eso okwu nna m gazikwazi nna m ọ ga-adịkwara ya mma maka onye so mmadụ nwụọ ọ ga-angwụrụkwa akwụkwọ ọnwụ na-adị mana esi adịrị mmadụ mma ọ dịkwuoro okwu na onwe ya mma anyị ji agba ozu na ndụ ya gaghị agba n'ọnwụ ekele gị nnọọ thank you
Ibi igwe wo to aka keje nje. E George da ni de ni si. Anu ti do remember cha. Nde ma da kacha. Ta ogoro. Ta ogoro. Ke be ne do. Ni ba le me ke gwa bata. Yo wuro futa fi okwa ma. Nde ma da kacha. Aye kele onye ọbụla ma ikwu m ibe ma ndị ụnụ ma ndị ezi anyị na-ekele onye ọbụla afọ mara anyị mma anyị na ọkwa ndụ wee bịakwa ibekwa elesi were eme ya atụ ogbere onwe uche eme gịnị akwụ ebe ya bịa na nke anyị fọọ nchịrịkọ onye si akwụba anyị eji afọ mmanụ aṅụ eji aga nkebe aṅụ eji aga na nkebe ndị kwetuonu ya mmemme ka anyị nọ anyị abịara na-eke ime ihe kpatara achịrịkwa onye esi eme maka gịnị agọdo ruo ala onye gbute ji na ala gọwụọ ya na-ejide unu na-ejide ebe a ọ na-ahụ odo ha jiri na-adụ mgbe ebe nke ya na ibe ha nke nnukwu ụdị ya nke obere dị ya nke etiti dị ya mana ome nke tọrọ ibe ihe na-agbafacha anyị na-ewogono ibe eji ime ya ewu ibe arị maka ọ bụ onye ọnwụ na-abara ubi ya ma anyị mechaa ihe anyị na-eme bute obere ji ọ bịara eke ebe o ji ele okwute nke chara ọbịa ebe a o ji ele okwute nke ndechi o ji abịa ebe a o ji ele ibi ebe a goro erie ome ihe o ji emegụ n'afọ sofa na ije wee gote onye a na-eri ọrụ takwara mkpa ji ihe ọkwa anyị ọsụ n'elu ije omekwa ihe o ji emegụ kenu sofa ya ọjị abịa n'afịa ji abịa n'afịa ọjị ezi dị ya ọjị ifite dị ya mmanya ndị ezi dị ya mmanya ndị ifite ebe gịnị dị ya achọkwakwu achọ na ha akọ na akpa dibịa iko eji aṅụ mmanya dị n'ezi dị ya iko eji aṅụ mmanya dị n'ifite dị ya ọnụ ndị ezi dị ọnụ ifite dị ya etecha ofe sụcha ụtara ya dị mma ihe abụrụ ị na-ekwu owo ịmụrụ ọ ihe anọzi n'ime onye isi ọkwa nke onye tuwere ọ na-ezere ya mere anyị abịara weta ihe eji ebe o nwere mgbe nwa ori mgbe ọ na-awa akwụ ọnwa ihe a na-eme ọ dị ewere nzu dobe ebe nwaanyị mụrụ nwa wee tibe etide ya obi ihe o gotere ebu obi gị dị ọcha ibetu izu aha ka bịa fụ nwata ya mụtasịrị i nwere ihe ọjọọ bịa ya mee ihe njere esi ụbọchị ya wee na ya ka nzu ji wee bụrụ ihe ọma ka ọ bụ mana anyị bịa aghọtafie eweta nzu ọdụka ọgwụ ka anyị mezie n'ikpeazụ a megharịzie ihe a na-asa a na-azụ afịa nwa ewezie powder white mgbe na-ebe powder ahụ white ka ọ na-acha kama ọ ihe ifu n'obi ka o ji ahụ nzuwo agamnihu obi ụtọ obi edo ya obi gị dị clear n'ebe mmadụ nọ ihe ọṅụ ọ ya ka eji ya eweta nzu tụọ inwe ha ọjị na be nye mmadụ nzu o metụrụ ya onye ego ya ọjị nke a wee do ibe mere mgbarụ mechicha ya mgbe gịnị ya doo o ji emecha doo onye si oje ha edo Holy Ghost mana ọnwayọ o ji edo Chano now anyị abịago enu ọjị eji etu ụdị ọjị erezi eche ọjị werezie nzu gosi This is four job. Yes, if they will go, if they will go, how would I?
ete na ala anyị ọjị ete na ala ezi ma ọjị maka ọjị onye agbachala anyị Okwu ọjị. Onye isi awa ọjị onye ezi wa ọjị onye isi awa ọjị agbachala anyị anyị na-asọ n'ebe eke ekwe abịa anyị kerekwa n'ụlọ ebe anyị na-eme tata anyị na-agba ya agba achịrịkwa ọ dị na nkụ na-egede wee ruo anyị aka akwụnye abịa n'aka ịkwọ nchịrị ebe a ga-esi megazi ebe akụkụ ụmụ anyị wee na-asọ onye na-emegide ibe na onye ibe chere ya ya na ibe gbagoro na ọ tata ka eji eme ya ka anyị na-emekwa n'ebe a onye na-anya ebe a ọ na-ahụ ekwe ekwe abịa ka ba jiri ebe a wee na-eme ya na-asọ ga-adị anyị na mma ise anyị ji emekọta ahara ise anyị so emecha ibe na onye nwe ji akpaliri o ji ere obere nnukwu o ji ere elete gen ahụ ọzọ bịakwakwa na-arị Chineke biko ndụdụ na nka nka ka anyị dozie ya n'ebe a bịa anyị gọzie anyị tata bịa gọzie ibe anyị na-eme ka ọ dụrụ na-aga na abachi atụkọ onye nwe anyị ọjị ezi gbara n'ọrụ Ekwulọbịa azakwata kabasi aza omenahụ agbame ha na-ada ozu izu na-abọta ata ka agbame na-ada ozu ume ha na-ada ozu ome izu na-abụ ekwulọbịa bịa akpa achịrịkwa ya ka anyị bịata anya ọha bujikwere ebijikwere Chineke nna bịa were ebe na afọ mọgọzi ọjị ka anyị nwa ya taa ọtụtụ ndụ narị ike n'ihi Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye ma gbara ịnọ agbacha na ose ose anaghị eji ibibere ekwulọbịa anyị ga-eji iji ibere anyị ga-ejecha na were bịara afọ mmadụ ikpesi nwanyị ekwulọbịa kwenu ose gbara ikpe na-agba anyị ekenenu Chineke anyị ji aka anyị butere were pụta eke Chineke mmeka ana m asụ ahụ ọzọ nke anyị ji ebute ji akarịcha nkene anyị amafuru ya pụtasịkwa na-emekwa ya ekwulọbịa o ji adịrị ụnụ mma ogologo ndụ na ahụike onye gwụrụ ụnụ anya na-ata ya anya ata ya akụ anya ji akpa ya obe m nwere onye ọ na-agba ụnụ bụ anya na-akpaka ya ọnụ asọ m biko udo chịkwa nụ biko anyị ji ana n'udo anyị bịara n'udo ogologo ndụ rikwesa nna Kraịst Jizọs bụ onye nwe anyị ọjị ma agba n'ise Chukwu mgbede o mepụrụ onye ọ na-abịa ahụ ụgwọ narị atụ egwu tutu nri na-atụji ogwu abụọ dịka izu agbagharịa ya ụkwụ achị n'aka na-agba maka na-agba n'udu mmiri ọkwara ụmụ ekwulọbịa bịa ma akpa achịrịkwa anyị wee na-asị biko anyị ga na-eme ekwe agwakwa agwa anyị na-eme ekwa gara agwụ wee na-azọkwa nzukọ anyị ji n'aka ọ ihe ọma ka ọwụ a na-ekwulọbịa bịa ma nzu a na-ekwulọbịa bịa ma nzu a na-awara bịa nụ ma nzu asị m ọkwa nzu uwe ọma nwunye iwe adụmihu ihe ọma ahụ nzu anyị na-asị anyị na-ama ya na eke na-ama ya n'orie na-ama ya na agwọ na-ama ya na nkwọ abịara na ndị ụbọchị na-anọ asị m biko anyị ji acha dịka nzu anyị eje dịka onye ekwuoba ya acha dịka nzu anyị eje dịka onye wee na-asụ ibe niile bịara ebe na onye ibe a na-emedu mma n'obi iwe mmadụ kwee ya aka onye si ibe a na-eme dịka a na-emebere ibe ha ibe a na-eme ha nwere isi o weta nke ya etinye na ya o wee nwee isi asị nwa mmụọ emegbure nwa mmadụ emekwu na egwu nwa ọkwa edo ka m ji asị ọgbarịchakwa onye kwa edo ọkwa gbarịcha odo maka na
anụcha ọgụ ama akpa ndozi wee na-asọ eso oje ha edo kwenye n'azụ eke n'orie na agwọ na nkwọ anyị si na anyị ga na-eme kwa agwọ kwa agwọ eje eme kwa kere ha agwọ edowu ihe ji edo obedokwuone anyị bịara ọjị ka m ji wee na-asị biko agbachirikwa ka anyị bịara eme dịka esi eme asị m anyị ji emeji ya aka anyị ji emeji ya ọkpa ihe ọma ga-eme n'ime ndụ anyị ndị nna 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 anyị famere ndị nna nna anyị mee ndị nna anyị famere ya ruo anyị n'aka akwụ bịa na nke eji agwọ Chineke agha na jidekwe ya wee na-asụ onye kwadoro anyị mara ekedoro anyị mara edoro anyị mara agwadoro anyị mara nkwọ ekere m ndị ekwurọbịa ka unu ekwe ka ụgbọkpụ wi na mmiri ebe unu sitere na a ga na-eme ihe na anyị ga na-eme dịka ndị nna nna anyị basi wee mee meji ahụ emechi nje aka emechi ọkpa wee na ogologo ndụ na ahụ isi ike asị m onye kwado na anyị niile mma anyị ji agba ozu na nna ya ekwe na-agba n'ọnwụ ụbọchị pụtakarịkwa anyị rikarịkwa anyị sịkwa Chukwu okike abịa ma chikere ụwa Chukwu onye o ji eke bikwa na anyị ezukwe n'ene agụghị ụzọ agụghị ọnụ o ji eme onye ji akwa onye nchichi ata maka nchi a na-adị n'elu asụsụ atọ anyị na-eme akpa achịrịkwa na onye ha ajụwu anyị na-ahụ oyi onye ha ajụwu anyị na-ahụ ọkụ ji ọnwụ dapụtara eke tata anyị na-eme akpa achịrịkwa ndị na-ere enu ndị kọrọ ya nụ obi eji ọkụ ka ọgwụ onye kọọ ya gbutekwuo onye kọọ ya gbutekwuo onye kọọ ya gbutekwuo onye kọọ ya gbutekwuo egwu nyere eke kwuo na orie kwuo na agwọ kwuo na nkwọ onye akọ ha akọ biko asị m nke mmadụ mere dị ya mma nke enyekwere ya aka wee sị ndị na-ere ya ere anyị apụtakwana tata anyị pụtachara abịa biko unu ma aga odo obido echifụtawa ọ dịkwa mma iwu ejizi ha ụnụ amara asị onye adị ụnụ mma onye sọpụrụ mmadụ mmadụ sọpụkwara ya Chukwu na ndị ahụ na ọjọọ agọziri ya ta nabụrụ ya ka ata dịbeta ahụ ikere bụ n'anya ndị aga n'ihu n'aha Chukwu akụkọ abịa ama ya bajua ya bajua abigo katakwaka hapa bigo oh my god nkwenu ezini bite wetere eji eme agba achịrịkwa ọ ga na-atụrụ ndị nna nna anyị na ndị nna anyị na ndị nọcha mbechagoro epụ anyị wee nọchie wee sọ biko ha n'ihi mma anyị ṅụọ na-eke ha ṅụọ ya n'oye ha ṅụọ ya na agwọ ha ṅụọ ya na nkwọ ọkwa na abịa ka nna were Ghana biko onye biko ụrụ ma ụbọchị siri ike onye na-ego na ya biko ana m ere Bueno, no,
biko ọ na ịchọrọ ego ego na na-aka ma abana abana ji eme gị mgbe ma abịa eri ibe siri ike ọ na na-abịa ibe siri ike ọ na ka ị na-ji ego ebe ọ na-akara bana abana akara na akwana ete ene ba ahwata na ibere dibere wa eze ma bisa makwa ana wo igwe ebe ọ nọkara ọ na na oruru fa e ba ni fa ibe ko ni ke ala mana je hele oru ọ na ogun ne ka bo le o la ka na onye ọzọ pẹ̀lẹ́ náà onye ọzọ pẹ̀lẹ́ náà onye ìdọ̀wẹ̀lẹ́ ọmọ àgọ́lọ́wẹ́ ọ̀nà ẹ̀bẹ̀nu ọkùn lákàrà pé ìlú àkà ọkà náà ọ̀dẹ́ nígbà oge elu nígbà oge elu na amama ngwa ngwa nílẹ̀ ìkẹlẹ̀ nígbà wẹ̀ mmanya nye ma bìrì ọdọ̀ ẹ̀ bẹ̀ nye ma bìrì Depois a seguir de bom. Ele não é perdido, ele não é. Ibe anyị nọkwa n'ọgbọ anyị na-ekwu ọnụ anyị na-eme ego eme mara mere ego na-eji mana ama m ijete enye ejete enye nya Chinelu dị m mkpa onye na-ekwu ibe ndị ka nje nọ Jete ji ọkara jeche onye makwere ọnụ Mama no na ebo eto eto no aka na e gbanere mana hey e mana akawo ndị ka ọjị na-agwara jete ebe ndị mmadụ isi akawo ana akwa baba ya egwu agwa ni na-egwu ndị agha biko tikwo ya na ayo me no onye ma chọrọ na mbasọzọ m bịa mbasọzọ m bịa mba na mo na ka ka je no ngwa na ego dị bịa ha biko ihe mere n'owo wo ekwedu nye ọnụ mana enwe ibe n'ọkara nchịkọ ha na-awe ha dịka asị ya bụ ọwụ mmadụ n'ọkara maka akwụrịrị eze ochie onye na-asị biko onye mere n'ọwụ ekwuru ọbịa n'ọkara anyị ji ekele yo onye were ji ya na ruo ebe ya ọwụrụ hụrụ ya Kejọ ka anyị na-eme asonyere nwaanyị na nwa kweje ajụ nwaanyị na ahụ oyi ebe mma a na-emeta asa nwaanyị na-emekwa akwụkwọ nwaanyị na-emekwa nke na-ahụ ụta bụ ụta ka I'm going to table.
Kene word ya o. Onye egwuri si ji akwụkwọ ọdụ ya. Onye kere unu ibe akwụrụ isi ga na-ekwu n'ọdụ ya. Ngwanụ. Amen. Wazia. Abiko ekechana mo ndalu kana ba ha bia we Okuchiana. Ina na ya ekuloza na ewe dịka ekuloza si onye na-egwukwa m. aba ego ndalu kana ba no do so umuchi umuchi Gaosi wole Ola Bien, Charlie. Bien, au Tchenko. Coco. Bien, au Tchenko. Coco. On a bien.
Ndu emeghị ife a na-arụ ọha bịa akpa achịrịkwa ndu nwe ife a na-arụ anyị so bịa mana ndị be eze ndị okwere nnọọ anyị ejikwa ebe okwere ya kwe ilu ka anyị na-atụ bụrụ ọjọọ ndị onwe ihe na-adụ mkpa n'ihe ije eje ihe ekwucha ibe ahụ eji ime chụkọrọ ibe ha wee mee ya adị amụmụ maka na-anya dị ihe na-aga ya na-ebelese ụzọ ya sị gati akwa ya ukwu olu se di kote egu na mzi a ọ dị n'ime pocket mo ya buru mzi anya pete n'ime pocket no mo gbe dia mzi a eta na eta ko ni so iwe gele ebe ite one day aya ma o be nde egu na je we so yes you are ana me do nke na o nwere ndị ba je wa sian ke wo ba ro kuru ba ro bo da ba ni ka ko da no bi na manda ko ji ga ka pa ka ji ko da so o nwe ihe dị n'ime ihe me ide ezo wi na-eme ya da ide ezo ngwa o pa ye je ni kita kwa ya no tara ngwa che isi kita wa ti jobe kita ye na ti se anu awo mo e me o chara acha kita ba yo chokota mbona bia wo na cha mbona ko kata ba ida be wo me benje duje me ira ke na no kata okwata so ira je kero no bu ndo be zendo ko ya biko na better o ya dry na mma ku ja ko na ai uche akona ai ma o we ye jure bi o be oyi de megide ahwa ebe okwata bi akita wo protocol ai this way o ka ko ebe ya cha ila ku aga onye ji ọbịa n'ụrịa mbọ ọtara ị na-aga ewube ndụ mmadụ oge n'aka ume gafee n'aka nke ọzọ ya bigo gee n'otu gaa n'otu biko iwo ya mjeku afi oyo na jesu kan lo le mo je wo ri je egbo yeje wi je be ti so o ni da ni ga ni ko ni je le be lo je be ti wo lo ha awo ni ga gbo we ke na ko ibe ji ahụrụ n'ọkụ je ebe a o wi ga ba gbo we para nko mo we je ebe a ihe ji we hu ji dara agbo we o iwo mgbe ebe ahụ atakwu ebe ahụ wee hụ oji ji wee bịa adị ọkụrụ ndị batara ebe ahụ ka ejiwe hụchi ya ohere ime ha gwa so because of that nkọ akpatara n'ubi ka eji esiri ubi nri anyị akpatara nkọ n'ubi siere ubi nri ubi anyị chere nri ewu anyị nwa dezukwa anyị kpatara ekwue ya ọ ka kwere ọkụ ebido kebe ya bụrụ ọtana nze ewu nze mgbe ya ma nze tọrọ ibe ya wee were oke nke awụ mmanya nke awụ mineral nke awụ mmanya mọl nke awụ mmanya nkwụ elu o mere ndị anaghị aṅụ mọl fa anaghị aṅụ biya fa anaghị aṅụ nkwụ elu fa ya esi apịa ụta na-ewere ọdụ ihe a chọrọ ime kịta abụ abịa ha kịta anyị ekpere ekpere n'ọjị ezigbo ọjị ifite awa ọjị onye isi awa ofu ọjị wee so nnọọ mgbe anyị na-apụ anyị kpọkwuru na were pụ anyị anyị batakwara eji agwa agwa anyị na anyị abatara anyị ma ndị nze tata ka anyị mere ekwuobe mere akpa achịrịkwa tata ewesị na ome ka ọ wụ anyị wee jechaa na-abịazi ka anyị bezie onwe mmụọ mmiri anyị nwere anyị ji aṅụ anyị aṅụọ onye ọbụla anasị onwe onye ama na ibe siri ike asị onwe onye ama ezuru igwe na bụ ka ọnwụ maka ebere nze agburu ya wee na-asụ nụ biko onye na-ebịakara onye adịrị anyị niile mma onye adịrị anyị niile mma onye ibe na-esiri ike onye akpịrị tata ka onye adịrị ya nro maka iwe ọgwụ pụtara ibe na azụ iwe ọgwụ pụtara nụ
ndụ ọgwụ ji abịara anyị ibe aka ọka ọgwụ ji abịara ibe egbe nwe ọgwụ ji abịara anyị anyị adoduru ruo echi chukwu biko ọgwago ụmụ onye ije ka ma biko ife ọrụ ijere mere anyị ibe ji emere anyị were ogologo ndụ ahụ ike wee kwara anyị isi maka ma mbisi gbara aba ndịsa gbara ya nke ọnwụrụ nke uto na onye ndụ ji eto uto biko niile na ọjọọ na aragozi nka na mkpụrụ ka ata n'ebe ahụ jụrụ na ụmụnanya ụta aga n'ihe aha Jizọs Kraịst bụ onye nwaanyị ọjị m gbara ịnọ gbakọ nwere ihe na-eme anyị nọ Chineke anyị ekenekwa ha ọzọ imere ka anyị gbaa ahụ taa anyị na-eke ego na-asụ biko omenala dị mma ga-adụ anyị na-asụ ha na biko na ọchị ikere gọzie ya anyị ata ya tata ndụ tata ịhụnanya tata udo n'ihi Kraịst bụ onye nwe anyị ọjị m ụgbala ise ndị na-akpụ ogbugbo sokwa anyị nọ ịka na akụrụ n'ikwu ewu anyị eje nebata ibe anyị jere dị nwa mgbe anyị ji ana n'udo nakwutekwa ezinụlọ anyị na-enwe nsogbu ana m ekwupụsị nsogbu udo nwee mụsụ na onwe nsogbu adụ ha ndị nsogbu eji ha dị na nze Ekwulọbịa n'aha Jizọs asụpụ na o ji adịrị ụnụ mma onye ejisi n'aka ya aka ya onwe ya egwu onye eji Ekwulọbịa onye ejisi n'aka ba aka ya onwe ya egwu onye ọ na-agbara n'ọgwụ ya ngwa ka udo were chi ya asụpụ unu biko o ji adịrị anyị niile mma ibe na anyị na-eme Chineke nna ji akwado ya mgbe ọzọ anyị ji emekwa ya egwu eji ha adụ anyị emechicha ya nata na-enwe udo n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị ọjọọ ya akpọ ịnọ iwe ose emekwana anyị n'ihu ya ọkwa n'azụ anyị azụmahịa ose gbara ihe o ji agba ọ gbara ihe ọchịchị agba n'aha Jizọs Akụnna ya anaghị Chukwu eze mmụọ nọchite n'anya onye isi nze Umuchi so ihe anyị bịara ebe a taata dị n'obi ụtọ ka ọ sị n'ụwa kiriri anyị kirie ụwa gosi ụwa na anyị emepere na Ekwulọbịa iribe ji Ekwulọbịa erijibe ji ahụ ọdụka ọdụ anyị ejighị ego ifute ijide ego igoro ji na-ekelekwa onye isi nze karịchara onye isi nze Ekwulọbịa dobere anyị nọ n'udo nọ n'ofu brọda na-ekpoto na nsogbu adị Akụnna ya nze Akụnna ya anaghị Chukwu eze mmụọ Chukwu eze mmụọ anyị kenere gị rinne daalụ rinne dadi enwanyị gọzie gị dịka emere emume a taa ọ ga-adịrịrị ndị Ekwulọbịa niile na mma n'aha Jizọs amen daalụ rinne sa amen ife mere na ụbụ nna ekene ngụ ife anyị mere tata bụ akpa achịrịkwa etu Ekwulọbịa si eme ya mgbe ochie bido na 1910 agba mehana na adozi akpa achịrịkwa abụrụ izu na abụọ ya ọ tata ka o ruru so Ekwulọbịa emene akpa achịrịkwa tata and ya agba mechaa na adozu abịa ka eme ha na adozu ejeghị eme agba achịrịkwa maka ya agba na-agụ akwụ ụfọdụ ndị oyibo na-ajụgụ n'ụwa akpa achịrịkwa n'ụwa na adozu na odozu abụrụ ife alụsị kama ọ ije chọji mgbogbo agbaje eje chọji mgbogbo bụ ịfọ ha eji gbu ha ya mara ma ji ọdụ ha na-agụ Ekwulọbịa ma ihe emego ya so ya ka o ruru n'ụbọchị tata eme akpa achịrịkwa so o bụ m ụzọ aṅụrị n'ebe Chineke dobere anyị ndụ anyị mekwa anyị na-eme kwa agwụ ibe njiri nọdụ ebe na-ewu maka ezi adịbite a na-enwe ezi adịbite onye isi nze si na ibite onye na-esote esi ime mgbom ibite so ezi na ibite emego akpa achịrịkwa tata so o bụ ụzọ aṅụrị ebe anyị siri eme tata anyị anatarụkwa n'udo
so Chineke ga-enyere anyị aka anyị na-eme ya oge niile n'aha Jizọs. Amen. Abụ echichi m bụ ichi onye ụgwọ nọcha ọgụ ọmụhakwa ụgwọ oji. Alorinne. Mụnwa Nze John Ofoma. Mụnwa bụ the current secretary Nze Ekwulọbịa, onye mmuchi ya na Kambia. Ihe a na-eme n'ụbọchị taa bụ akpa achịrịkwa. An annual event ọ bụ usoro na ụzọ ihe a na-eme every year tupu eriwe ji ọfụrụ. Ndị kọrọ ji ka ọjị ebupụta n'ahịa mee akpa achịrịkwa anụwa nke a emere today. Ewere mezi onye ọbụla kọrọ ji bịa obupụta na-ere n'afịa wee ribe ji. Ya bụ mmemme nke emere today. Ekenere m onye ọbụla ị na-anya ị ga-afụ ihe nọ ebe a, ị ga-ahụ Ekwulọbịa ebe ha juru. Nze Ekwulọbịa ka ha juru. Ọtụtụ ka na-abịa n'ebe a. Mgbe na-ekene Chineke n'isi onye ọbụla n'otu n'otu ka o nyere onye ọbụla arụ ike were bịawa nke afọ a wee na-asị na otu o si wee mee onye ọbụla ọtụtụ n'ime anyị bụ ndị kọrọ ji na ndị ga-eme ihe na a na-asị Chineke nna ka anyị na-enye ekene ka o merụ ndị kọrọ ji butere ji wee ruo karịa ka a na-erubu wee na-asị bidozie n'ahịa na-abịazinu eke na-abịazinu ka a ga-enwebezi ji na anyị na-ekene Chineke n'ọnọdụ dị otu wee na-asị na ọ ga-adịrị onye ọbụla mma. Onye kọrọ n'afọ a ga-akọkwa n'afọ ọzọ na-abịa and ọ ga-ebute afọ ọzọ wee mekwa mmemme dị otu anụwa na-eme. Thank you. Thank you, sir. Alorinne. Biko chetekwara anyị afọ a na-etu gị ọzọ. Afọ a na-etu m Nze Uchechukwu. Nze Uchechukwu bụ ya ga-eme n'ihe ọbụla a na-eme. Alorinne Nze Uchechukwu. Enwe ngozikwa oge n'aha Jizọs. onye ọra ka isi na-ebukwara nwanne ndị nwere ebe ọnwụọ ịtọ amaghị m atụ ụlọ biko ha mere m ọra ka kọrọ onye ga si abịa m si gịnị mere ya sị mere m si na-adị agwa ka ji ochie na ji ọkụ ọnwụ ike bụ orikọ ị na-erisi nke ochie ọdụgụ mana ị na-eri nke ọkụ ọdụmasị rie isi ji ọdụgụ ma eri ọrụ ji ọdụgụ ibute ji ile wee goro ibe inwe so tata ka o mepere na Ekwulọbịa from echi taa idezi na ọgbọ ji ọcha ji ọkụ Alorinne sir. Chetekwa anyị afọ a na-eti gị na ọmụnwa Nze echi dị ime na-agba Ekwulọbịa. echi dị ime na-agba. Alorinne sir. Nwa na-ebete anyị fọ kebata n'ọgbọfụ ka mee ka mmemme aga nke ọma nyekwu aka fụ na ihe niile na-aga nke ọma anyị chịmọta onye ewu na ihe mere n'ụbọchị tata nakwazi ka obi dị gị na mmemme mere na ogige a na mbara Ekwulọbịa. Obi dị m sọ aṅụrị afọ m bụgodo Okonkwo onye abụọ Ogume Ekwulọbịa Nkeke so ana m ekene onye ọbụla n'ụbọchị tata ihe niile eme n'ụbọchị tata gara nke ọma ọ ibe ndị nna anyị ba na-eme mgbe ha nọ ndụ aka anyị wepụta n'ụbọchị tata anyị na-eme ya kwa arọ na-asụ Chukwu na ndị ala tiri anyị aka nna anyị ka ọ na-ekụziri anyị ụzọ anyị esi wee na-eje ka iwe na-agara anyị nke ọma ọmụwa aka ji ọfọ abụọ Ogume isi bụ achị dị mma Alorinne. Chetekwa anyị afọ a na-etu gị ọzọ sir. eze mmụọ Eze mmụọ. Anyị chọkwa na ịnụkwa n'ekpere one ma one nwere ikpe n'isi
ụmụ ekwulọbịa dịka abalị na iri ji afọ ọfụrụ ka a mepere ụzọ n'ụbọchị taa. Ekpere na-ekpe n'isi ụmụ ekwulọbịa n'ụbọchị taata wụ ogologo ndụ na-arụ isi ike, ihe akụ akụ ihe enwe enwe, wee na-asị onye agha si wee na ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ezi, onye ọha si wee pụta n'ụbọchị taata wee tinye aka, tinye uche, tinye ihe niile a na-eme n'ụbọchị ya wee gaa nke ọma, na-aga Chukwu na ndị anyị esi wee na-agara onye ọbụla n'ụzọ ya dị mma na-ebete wee na-asị n'ụbọchị taata anyị na-ekwu si na mmụọ na-emela ekwulọbịa ife, mmụọ na-emela anyị ife na ana ekwulọbịa abịa meela anyị ife ka ihe na ya eme ka ọ pụta ife, ka ụmụ anyị wee na-eṅomi ihe ọma anyị na-eme. Ndị onye na-emebi ekwulọbịa Chukwu na ndị a na-emebie ha, onye na-edozi ekwulọbịa dozikwe ya. Anyị nọ nwa mmụọ enwere nwa mmadụ, nwa mmadụ enwere nwa mmụọ. Ọ ga-adịrị anyị mma na eke na ori afọ nkwọ ụbọchị taa. Ise daalụrị nne sa. Kama nkụzizi a na-eme akpachikwa ka a na-eme taa. Biko, o nwere ya na na-awụli egwu ebe na-esisi esi n'ọdụ amaghị ụdọ nkịta mma. O rubeghị aka ma ọ na-aya si Chukwu biko ndụbebe megharịa ya emegharịkwuo ya eso emegharịa ndị na-esi n'ọtọ nnu anya anya. So ewe ya wụrụ too Chukwu nwa dị ya na m. Ọ so unu na a na-eme ọnwa si were ji a na-eme ọnwa na-emekwu ọ dị ya na mmekọahụ ụlọ sizikwa wee nọ wee nọ. Biko ndị ekwulọbịa ntịmụka nke ụlọ na-anụ ife m na-ekwu esi n'ọdụ ama ife dị nkịta mma ndị nke iziru ka m gwụ na iteri ihe ụba gịnị ịgụrụ akwụ iteri ihe ụba gwara. So nna ahụ ize gị sisi ahụ na ahụ maọbụ ahụ na-ebu ibe a na anyị na-afụ aka ọrụ ibe ihe ị na-atụ anya Chineke ga-ewechi n'aha Jizọs. Ụlọ hụrụ mmanya o nyere ụlọ. Oke, anyị na-ekele ha ma nke i mere ochie ma anyị nụrụ na olukwuo n'anyị aka. So Chukwu ga-akụghachi gị mmadụ kwuru mgbachi n'aha Jizọs. Ọ dị mmadụ anyị na-achọ ọhụ ha nọkete eje nnara nwa nkereke jijiji gbaba. So nna ọ ga-adịrị gị na mma. Anyị ga-akụ mmanya, ọ chọrọ mmanya, anyị abụkwa ha. I'm at 10,000 ọsọ da anyị kụgbuo ya na-enene ma oke nsogbu nwe ka nke nwa otu onye ọsọ abịakwa ya makwa na nkwụsarala ma anyị nụtọ nke anyị gburu egbuchụwa ya ọzọ bịara na agwụ n'ugbo ọsọ ya ji 10,000 na sọpọtụ mmanya na ya ụlọ ma nke ha ekeleburu ya ewu 20,000 ka o nyere anyị aka ahụrụ anyị mere ibere andụ akwụọ na ya ya ka o jikwa 10,000 were sọpọtụ nke ahụrụ onye a na-akọrọ ọrụ ka gụgburu onye agwa anya chie ha ọjị agụwe Tochukwu wee lekọta ibe a na-eme n'onwe si ya dịkwa ma ụnụ ọ ga-agara n'ihu gaa ya na-eke aja mmụọ ama ahụ ya aja mmadụ ama ahụ ya ibe niile ozu n'uche ya gaziere n'aha Jizọs. Ya gazie na-eke gị nwa ahụ dị asọ
ọ nwere ọjọọ dị ibe